na-ekezikwana ihe ị na-asị ụmụ nwoke Igbo bịa n'ọrụ gị ọrụ. Ihe abụkwa n'ọrụ di gị, ọ bụghị ọrụ ụmụ nwoke Igbo. Ihe abụ ọrụ di gị ahụ ịfụrụ n'anya, isi na ọlọvụ ka gị nọ na-eme isi gị n'ịlọvụ kia nọ ya bụ onye mepere gị opi ogho. Ihe abụ ọrụ, ọ bụghị ọrụ ụmụ nwoke Igbo. So ihe na-akpọrọ ụmụ nwoke Igbo ha bịa zụọ gị, ha bịa n'ọrụ, ọ bụghị ọrụ ha, ọrụ di gị ka ọ bụ. Etu ịma na onye akpọtọsịrị gị, ihe emebigosi di gị vidio isi ya, dadi bikonu, honey bikonu, my love, negodi ihe onye a na-akpọtọsị m, ọkwa ịma na ọ gị bụ nwoke izi metiri bikonu ka ihe a eme ihe a si ka eje mee nwoke arrest. Ọ bụghị ọrụ ụmụ nwoke Igbo, ọrụ di gị ka ọ bụ. Ịghọtago? Ọ dị gị ya nụrụ gị ya bụ ọgụ. So nke anyị na-akpọ ụmụ nwoke Igbo, just na-waste time. They're just wasting your time. Because ị nọkọtasị di onye ọzọ bịa n'ọrụ gị ọgụ. Ọ dị possible? Is it possible? Is it possible? Di onye ọzọ ya bịa nụrụ gị ọgụ, ọ nwunye mmadụ ka ị bụ. Ọ dị gị ya nụrụ gị ọgụ, ọ bụghị di onye ọzọ ga-anụrụ gị ọgụ. Ịghọtago?